Can we walk out there? Charlie boy, I am too much. That's the one is well. Oh, You to the other side. Can I go there and get God have mercy upon us. Oh, no, I put it up. Jesus is Lord. Abiamunya, man, I'll be the giddy. Am I ever going to go kill it? We can't do it. Nadalu. They never show you something. No, one miss me. Why are because boom mado? Hey! I hear me to me, no. Why are because boom mado? Hey! Who wanted to get 1 year? I corner. I know what I know. Now, get one the Veraja cousin. Man, calling. Because Butangaru, my area. About Jesus. Anna, but I'm a quiet. Oh, I don't know what I know what Jesus is Lord. Yeah. God have mercy upon us. Okay. I'm not wrong. Hey! I hear me to me. I'm not wrong, uncle. Yes. No. The earlier we realize this, the earlier every one of you realize it, the better it will be for us. And Nigeria is not wrong. Okay. Mercy upon us. It's you by kitchen. Only money. You're not happy. The queen of Manyao. In a day back and the other queen memory. The queen FINO a breba. Why in Kahana, Nimu Cochang for Angofonia. So bad. No. Now the Odinaka. I'm
ya dịrị mma bịa n'ọzọ na adịne ka nkene mma bịa ọzọ mkparị ka ndị a kpara ime ihe mụ maazị mgbe ọ na-afụ ife mana nsogbu adịrọ ọkwa tumosu na ọkpọtụọ ọgba apịago m ya nsị eri afịa ga na-edezi ede ebe ọ nọ kịta tumosu ọ ga-akpọtụ ha na-aṅụ waịn ndị a na-aṅụ waịn nkara ọnụ ka ha gwa m na ha kpatara ego ọpụrụ ụdị ozu ị na-akwa na FINO egbugoro ego God have mercy upon us. Favorite, hụ na-atịrụrụ m anya na-ekwuru na-atịrụrụ m anya na-emetọsịa m ọya hụ na ngoro m ya ọkwa waịn ụmụ ga-aṅụgbo onwu na waịn ṅụbanụ waịn ndị ọcha enwecha tumosu m na-abịa ahụ nọ m bịakwa mgbe afere na akpa bịa riere onwe m gị ana maazị mgbe ọnụ